Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Yeah. Hello, my Lord. My Lord, yes, my Lord, yes. Oh, Barrister Onye Iwe Episodes. Yes, my Lord. Yes, my Lord. Yes, ịma na ịgbara m n'ime ụlọ ikpe na mkpọghachi ga-azụ ma emechaa gbasa nri ọ ya mere m ji na-akpọ Justice Ikpeaghụghọ chere. Yes, my Lord, Justice Ikpeaghụghọ na ha ma ọsịsọ ma ọ ya ebe ị ga-etige ha uche m dị ya ịmakwa na yes, my Lord, yes, my Lord. Mba, my Lord, gee ntị mba, chee ka m gwanụ gị na nyetụ m ohere ka m kwuo. No objection, my Lord. Anakwana emego object chọ ka m nweta omume ebe na-adịghị mma ka m kọwaranụ gị the situation, sir. Yes, my Lord, Justice Ikpeaghụghọ. Biko akịma na anyị review le ihe niile cheke n'otu niile siri gaa ijikwala anya gị hụ na ndị enwe ihe ha mere n'ọwụ arụ ala ka chifu mege ha maka na onye nwa ji ike naanị ihe ndị ha nwere agwụla n'ofu ala ihe nye gị ala ahụ enwezikwa ihe ga-afọrọ ha ịma na ha nwere ụmụaka buru ibu akpụ n'azụ n'ụlọ na mahadum. Onye m ji na-asị gị mgbe ka wụrụ tender justice with mercy, ama m na enweghị justice ekwugo okwu ya ka ewu tender injustice nọ with niile ama m na ihe kpege my Lord, ha sị na enwere ha sị na ngwa gị ha sị na ya na-eche ikpe a ọfụma na ị ga-akpa ekpe ihe a n'ihu ha gbara ahụ. Ha sị na ka ha gwa gị kewa eziokwu na nna ha wụ dibịa ịghọtara na enwekwana onye na-arụgbu ha ịghọtara na anọkwa na aka ikpe a ikwuge n'ọwụ ikpe bekee ma ọ gịnị ịghọtara na gị nwa ama akpa eke na-awụghị ya n'okwu onwe gị ka ikpe gbukwere na igbukwela onwe gị. Mba my Lord ihe awụhụ ndị a ịgwaga eziokwu ndị a amarala m ndị ha wụ andị iwu onye mbụ wụ onye ikpe ha na-egbu ịgwakwaga eziokwu ikpekwe ka ọjọọ ndị egbukwele go. Mba na agaghị eche final judgment onye nwe anyị a ga-emebi gị ihe gbasara gị ga-agwụ n'ụwa na ha mara na my Lord akịma na akwa n'ugwu ka m na-akwere gị ọwụ onye ikpe ka m ihe a gwara m ka m gwa gị ịma na ndị enweghị ha mere n'eziokwu ana ịma na enweghị ha mere ya wụrụ maka kesi gọvanọ ịma na win election ya wụ maka ka ahụ ekwughị m okwu maka ka ahụ but anọkwa m gị irugbuo m ịghọtara ya wụ maka onye nke m nọ na-anọchitere anya mgbe ahụ onye nke aha dị iche alisi ọkwụghị ụgwọ ọ politician ọ ma na o winere election but enye ya onye ọzọ bọtụ ka ahụ ama m na gọvanọ buliri ọkwa gị mee gị ihe niile gị na-aṅụrị ịghọtara bọtụ ndị ka dị iche ọkwa m si m gbara gị ama ịghọtara because agaruru m zie ha ozi agaruru m zie ha ozi si na Justice Ikpeaghụghọ sị ya na-eweta ha akwụkwọ ala ahụ ịghọtara na ha sa ala ahụ asef na-achị iwe na ala gbara ha ịghọtara ana ala gbara ha enwe ha akwụkwọ ịchọkwana ya na obi kara gị na gị chọghị iji aka gị tigo okwu n'ala ahụ mba ụmụ ihe ha sị ngwa gị ya wuru ka uche obi m ga-asị gị na gị olesa ọnwa ọgụga gị. No, my Lord, with due respect, my Lord, ya na ọnwa ọgụga gị kpee ka ọjọọ ọgwụkwụ ikpe niile ka a na-ekpe ekpe otu ha kema na abaghị amụ mba kpee ka eziri ezi Justice Ikpeaghụghọ kemgbe echi
nwatakịrị akị mana nwatakịrị tiri na prison enweghị ihe o mere nwa ahụ metụ ya aka ego ahụ onwe ka o riri ihe niile nrụga aka mgbe echi na steeti anya ma na federal level ma niile enweghị ikpe ziri ezi ikperele na ndụ gị no my lord ọwụmụ a na-ekwu ọhịa ihe a sị m gwa gị dị ihe ahụ ana m anwa ya anwa I cannot talk to you anyhow yes anọ m na my chambers otebe aka m batara mụ na ha nwechara meeting oke ị ga-ahụ ihe ị ga-eme oke ngwa n'usogbu a na-adịkwa from ihe m hụrụ wute anya ma bụ ụjọ atọgadị ha gwa akwụ ụjọ kwesịkwara ịtụ ịkwụghị eziokwu nwụrụ gị sef gị resign ya eyiwu ike resign ya mba ha sa na-agara ya onye ọbụla ije ha ma ije n'onwe ha na ha jọsọ pịa aka nga ha ga-apịa igbuo gị anakwa ha sa ha na mmadụ anakwa ekpe ikpe o ọkwa gị na agbara gị ekpe ke because mgbe m gara na ka enwere dọbebi ihe yiwere wig yi ya ga ịghọtara ha mee ya dị ka gị ịghọtara ha sa ha jọsọ dụọ ya nedo na ha dugbuo ya ka onye ahụ emesa n'ọgụ maka ha ga-adụ ya ahụ biko ekwela ka ha dụọ gị ya n'abalị a nna ekwu biko chi ihe gbasara ere echi ka ekwu sa my lord sir yes my lord thank you my lord okay bye bye sir Yeah. Now I want call my name. Yeah. Now I want call my name. So that you know where it is coming from. Hello? Hello? Che, na network ọjọọ na ihe ke nnọọ ihe Hello? Ya, ndewo sir. Ya, ọmụa na-ekwu sir. Yes. Ọfụfụ. Ọfụfụ ndewo sir. Mba, ihe nkwe na-akpọ gị awụhụ maka ụgwọ m ji go. In fact, bata ekwu gbasara ya. Ihe nkwe na-ekwu ịma na taya ndị nke butere m n'ikpeazụ ndị nke butere m isi oshi Europe isi oshi Canada ịma esi n'ọwụnụ yes sir ha zụga beta ha na-azụ ha na-anwụ onye m ji aga m akwụrụ ụgwọ maka na ha sị na aka ha adịghị mmafu ụzọ anyị na ha tighị ya na ụgbọala ejiri aka anyị nwazụ onwe na mmiri izo nga ma anwụcha sef ihe o wee shikashịa ha na-akọwa na ndị ihe asị na ọwụ ochu na n'ụkwụ ụgbọala ha onye ga nna dị anụrụ m na ihe tụtụga na ala bekee na-esoghị ya azụga na ndị ọcha tụfuo gị tụlata ya ebe ndị na-atụtụkwa n'ihe ọ ndị ara agbaga dị ya na ara agbaga anụ gị na gị gwana anyị na ka gwanụ gị ka akpụlata gị nga e mere ebe a ga-eti ya awụghala gị chen na ihe ọbụla dịra gị ya ala maka ama m otu ị ga-esi gaa ala bekee ise ị ga na-eweta ihe gị na-enye ndị mmadụ ndụ nga gị weta eke na-egbu egbu ọfụfụ mba ndị a esi mgbe ha kpọọ ndị eke bịa nga ha eburuchakwala m masị onye metụ m aka nga na onye mgbanwe ya tụrụ abit onye ọbụla awa mana m si m akpọ gị ka m mara ma ihe a ha kwuo eziokwu bikọs mụ aghọtaga ihe emegị ọwụghị ofu ọwụ ha abụọ onye ọzọ nyere apụọ ya ga-esi onwe ya sụkasị onwe ya sọnwe ya onye fụọ ọfụfụ gee ntị mbanye ahụkwa ihe mba ebekwara m mba na memekwe gị ihe from nga m nọ ọjọs m nọ m hapụ nna ihe m ji n'aka nga na ma jọs hapụ gị na aga ebe m ga-aga na ke gị na Canada ebe ahụ ka ga agwụ dị ya nọkwa m na ka ihe a m jọs nnọọ bịa n'ụgbọala ke m na-agara gị ije m ga-agara gị ugbu a na gị hụ ihe ga-eme na ndụ gị biko ị ga-ama ihe ị ga-eme ihe ị na-edere ịlọta ụlọ ka ewu ike maka na a
ajụkwara m ha ajụ sị oke na ndị nọkwanụ na ebe a na-agbapụta ihe na mmiri ọha ahụ na ụkwụ ụgbọala arịghị mma a na-akọ na ndị ka aha awụ ndị ihe a na ọ achọrọ ha ihe emechi anya ibu na na-ebubatacha ọkụkọ na-awụghị ọkụkọ na ndị ahụ awụghị mmadụ ndị ahụ ihe ọbụla ha hụrụ ha enyeghala ha ego emechi anya ebubata ya so ọ kwadere something mega na nke gị na ụkwụ ụgbọala ibubataga n'obodo anyị na ọrịghị mma anụmụ aka achọghị igirile n'ebe ị nọ na ịnọdị ya na-eri nwa ndị ọcha mụ anọ nga na-aba ahụ isi ya mba biko nwe m ụgwọ m ji gị biko ndị mmadụ ka iji zọọ ndị igburu na-abịa ka ilie ha biko ma ị lọtara bifo m emerụ ga-ahụ biko imebiri m ahịa ngwanụ oke ndewo biko ma ọsịsọ biko ngwanụ oke bye bye. Now I want to call my name so that you know where it is coming from. Yes.